Away, my people, wonder shall never end. It don't happen again, it don't burst to the only babalawo when challenge Udumeje, when Seme Udumeje come out where there is dead body. He don't come out to come challenge evangelist Ebukobi. He say me evangelist Ebukobi may he get his lawyer, may the radio say the battle line has drawn. My people not be small matter. Oh. He say where is J Pipe? Oh. Say the matter not be here. Oh. Say he go fight them. He dey gemly. Say he not the fear, he not the panic at all at all. No be small something. Una know say this babalawo. Now he say Prophet Udumeje. The time when Prophet Udumeje take the rain, may he come out to make the raise the dead body. No be small matter. Now na evangelist Ebukobi na he confess so. No be small matter. He said that they do arrange for inside church. Oh, not be that acting when they act. May not come be say I too talk. I go live on mona hear everything for the horses mouth where you for say may he get ready, may he ready lawyer say he's coming. Make una watch the full video and I go see on our ending of this video so that we go analyze this matter. We go shook our mouth put for this matter wella. Make una watch the full video first. May I hear everything. J Pipe. Ana m akwadogoro ụlọ ọfụma ahụ. Ana m akwadogoro ụlọ. And ana m eshiri ụlọ ite. So, dono njikere. Ma ndị igwe na-eje ụka ụlọ. Dono njikere. Ma ndị dibịa na-eje na nke ndị dibịa ha na ndị pastor na ụlọkọ together. Dono njikere. Ebukobi, get ready for me. Enwe m ike ikpe anybody bịa n'ụlọ m ọgụ a. Enwe m ike ikpe anybody bịa n'ụlọ m ọgụ a. And m ga-apịwacha ụnụ niile azụ. Ndị dibịa na-ekpe ekpere ka Traditional Nwokedi dị aka ụnụ rigoro. Dunu njikere ụnụ ga-anọ wọchị ya ndị nnọcha dị ọgụ. Ụnụ ga-abịa sị m nna na anyị niile na-eme omenala. M ga-asị gị get behind me, I don't know who you are. So, ọ bụrụ na o nwere onye ewu, it is now ka ị ga-egosi ya. Ọ bụrụ na o nwere ihe ị nwere, it is now or never. Ada na defender, ada na ịkpụ ya ancestor side. Ọ na ijere zuzuo ezuzuo. Because a ga-agbacha nye unu niile enu, ndị niile a na-ezuzu ezuzu. Ọgụ adịgo tight, ọgbọ ọgụ adịgo tight. Ọgwụ ibe aka njiri na-agwa mmiri enwe ile ọkara akwụ. Stay back. Ajọ na ndụ yahoo. These people na-achọ ihe ha ga-atụdote aka were wụọ ndị nna nna anyị na. Stay back ka anyị fee na mmụọ be anyị otu esi efe mmụọ ka anyị mee na omenala na-akụghị mmiri. Unu vụrụ akpịrị ego kịta na ha ejidego point ha ga-eji awụ unu n'ana. Oge unu na-eme data ya n'ọfịa J Pipe entertain. Unu amaghị nọọ ndị alụrụ alụ na ha ga-akwatu unu. Were asụ onye njenje ka onye isi awo ife were ama. Ana m afụrụ m ihe niile a tete were na-ebe akwa ya. Ọ bụghị na mana mmiri enwe ile ọkara akwụ na-eso okwu ọ na ihe a. Mana ama m ihe nna anụsọ ọgụ. Ama m ihe m na-agba mgbe. Ọ bụghị ta ka ha atụghara ihe a na Nollywood. Ọ bụghị ta ka ha chọrọ ivuba ọrụ a. Ọ bụghị today ka ha chọrọ ivuba. Ha emego ihe niile mana m ga-agwabadata na anọghị n'oche ụmụazị. And anaghị m defend ụmụazị, anaghị m eme ife ụmụazị. Enwe m ike ije gwọrọ ọgwụ 1 naira and enwe m ike ije rebe any place. Mana m ga-edefend ga-agwa ụnụ na udude nke defeated, udude nke winụrụ. Ọ udude nke and ọ na-eme ife ọ na-ede ede. Kama ndị a ga-edefeat m adọkọrọ m onye ọwụ na dana mmiri. To God who made me and you. Chukwu bụ nna eze kori. Nyocha onwe gị ọfụma na onwere ibe ji gị ka o nwere ihe iji. Stay clear, nọrọ free na nke. Ọ bụrụ na o nwere ndị kwụrụ gị ụgwọ ka emee anything, emekwere any mistake na ọgbọ ọgụ adịgo tight. Ife ọma be nwa nkwọ nda anụ, gụchaa ntị gị ọfụma, ọgbọ ọgụ adịgo tight. Emeghe si na nka chọtara gị onye je na-ala gị, ime were na anyị na-achọ dị wụọ mmadụ n'ala nke ikpeazụ a. Ọgbọgụ adịgo tight, onye ọwụna zuzuru ezuzu na ị ga-akwụ ụgwọ ya. M ga-teach Ebukobi what is international orientation and international integration. And the international orientation and the international integration and the international understanding ka m ga-eji ahụ ụnụ niile ka onugwu ma igwe na-eje ụka
ma onye ọwụna nwa be Nwokedi si all the way from be Nwokedi biri na Germany na-efu agụ agba na-eme ihe na-emesi ihe ike ọsọgoro umeghe ego dịka bribe akwụrụ ụnụ agaghị akwatu nwunye onye ọwụna ezigbo onye ọwụna onye akụrụ ọwụna tiri na ya ọpụta face to face erie gị onye isi ọbịa ọwụna pụtara na ọpụta face to face ọsị na ọmụnwa nọchiri ụzọ na ibe na-eme na anọchi erie ngụ ọ wụdụghị iji fake name ọgbọ ọgwụ adịgo tight m ga-etichi unu lesson m ga-etichi unu nwa obere lesson igwe onye na-eketa iyi aka ahụ ọnyịnya ka onugwu o respect kwe n'onwe ya ugwu ya adịrị ya igwe na nke eti iyi aka ahụ ọnyịnya ka onugwu o respect kwe n'onwe ya ugwu ya adịrị ya anaghị m ekwu ihe ọwụna m na-ekwu na ụdị na-echi m echejie nọmba ma agbawa ọsọ adreesị m nọ na Facebook onye ahụ survivor nọ ka mpụ onye ji ama ya aka that man who stand ka mpụ onye ga-akwatu ya amụbeghị onye wa amụbeghị onye ahụ jee pak ịmara ego ụnụ natara hope ụzọ dị mma gaa na-enyekwa ya dị ego ndị omenala ụnụ emeziri na ndị ụka ihe as of now and ụnụ agwụzi n'ọgwụ ọjọọ ụnụ emezi n'ibe yahoo ọgbọ ọgọdọ tait mmiri ga-erikwe ụnụ mmiri ga-erikwe ụnụ amụkwa m ibe nji na-agwa ụnụ ihe a onye ọwụna steekiri emewe na ezigbo omume celebrate wenu ndị ichie be anyị ji eziokwu na ịkwụwa aka ọtọ na ezi omume were chia ụwa adịghị abịaghị echekwa again Ebuka Obi akpịcha Nollywood wit ndị dibịa ya ịbụ ha nọ n'ebe na Nando Nollywood ka ọ na-eme Ebuka Obi endorse ọwụghị omenala ka ọ na-eme ọ ndị awụ ndụ pastọ lụrụ ala okwu echighị ya ike na ọ na-ama jijiji ọ na-aza anụnụ ebe osisi a na-agba anụnụ ebe o nwere onye na-eru ya nso ọ nweghị ịzụ oke ahụ na-egbu nwa nkịta it's time for you to prove the name you answered na-agba ọsọ anụnụ ebe o mekwa ihe mere m ijide aya yara na ndụ aya ekwesịghị ịrụgo nso ịwụ anụnụ ebe ndụ ahụ bịara kpụrụ ga-ekwesịghị ịrụgo nso maka ịwụ anụnụ ebe o meghị osisi na-efu ebe anụnụ ebe furu onweghị osisi ọjị ya na ha efu n'akụkụ anụnụ ebe onweghị osisi na-efu n'akụkụ anụnụ ebe so ebe ịzara anụnụ ebe ị kwesịrị ịpụrụ ya ime gbabara be Ebuka Obi anụnụ ebe gbara ọsọ gbakwuru be ọjị ọ gbakwuru be n'ube akpụ ma ọ gbakwuru be ogirisi anụnụ ebe enweghị osisi na-efu n'akụkụ anụnụ ebe ọwụghị ịza afa nwokwu ka afa na-egbu nwa nkịta wisi nkịta anyị na-agbaje ị na-eme Ebuka Obi ndos Ebuka Obi ana m eme gị ndos nwanne cha anọ n'ụzọ na onye njenje ka onye isi awebe were ama onye kajikarịa ọkamakarịa n'ihe onye kajikarịa onye jekarịa ọmakarịa n'ihe ọmụnwa wụ Traditional Nwokedi nwa udude nga kendọm omeghị onye fighter ya nọ n'odi mba ọgụ ọnụ na-achọ okwu unu fụ mmadụ na-asha n'ụlọ onwe ma mmadụ na-agara onwe ya na-ejela ụba ya aka gbaba ya ụkwụ anọ n'odi mba ọgụ omeghị onye nchọrọ okwu Facebook m awa adreesị n'odi mba ọgụ ka ovu ife na-emewe ife ndị odi mba ọgụ ọnwụghị ife unu nọrọ ebe agụcha Baịbụl chụba ka unu egbuo nkaba ahụ unu ka onugwu anọrọ m onwe n'odi mba ọgụ gara onwe skuulu mee ife niile m na-eme omeghị onye na-abịa akpụrụ n'odi mba ọgụ omeghị onye na-azụ na mụ na ya na-akọ n'odi mba ọgụ omeghị onye odi mba ọgụ nna achọ okwu nọọ ụnụ nwa nọ na Naịjirịa ka nna achọ okwu ife alụrụ arụ ụkwada ukwe ụnụ ebe ahụ mkpọrọ okwute m isiri ụzọ dakwa ụnụ n'isi achọghị m ịbụ ụnụ ọnụ ndị ọchọ okwu na ụka ejego m ọrụ bata ịfụrụ ya akwa ọrụ nka iyi ejego m ọrụ bata jee paakị onweghị ife ị na-alụ m ga-ahụ ụnụ ka onugwu jee gwara m ndị a na-achụgharị m na onye na-arụ ọrụ n'obodo a wụ ọga ka ọwụ adị m were nwepụta mbido mesawa ụnụ kesi ego ọrụ m ka m ji eji ahụ ụnụ ka onugwu ụnụ ga na-atụ ego were na-emesa nkesi mana m ga-ahụ ụnụ ka onugwu Ebuka Obi iwu infidel iwughị gọọmenti onweghị enete na ị na-eme ya ọnọtaghị Nigerian gọọmenti ọnụ nwa ndị na-asa ụmụnne anyị isi ka ha na-apụ na gọọmenti ka ndị Hausa na ndị Fulani na-eri iwughị Nigerian gọọmenti amụghị anyị so anyị na-ekwasaghị anya omeghị onye iwu ya nobody kesi ya na ana m afaịlị kesi ụnụ ana m afaịlị ya akwụkwọ kesi ụnụ mana agaghị m evu ụzọ gbawo na akwụkwọ
anaghị m anụ ọgụ. Ọ ịchọrọzie m bịa ga efu mmụọ na-ekwere m, ọ ịchọta zọgbuo mgbe ịchọtazie m efu m, ana m aprepare unu kesi unu. Nwanne ọwụ ha akpa amụ na Germany mee ihe unu na-abụọ, unu na-ekwu nonsens. M ga-eme unu akwụrịkpọ, mee unu onye nhwurihu, mee unu chaff, and unu ga-adị ka the chaff that the wind drives out away, like the wax have melted before the fire, so shall you all be. M ga-eyi unu egwu, mụnwa ga-asanitize unu. Umeghị ibe unu eloghị n'ibe, unu abaghị uru, and unu eje ha aba uru. Fe niile unu na-emewe izu ohi. Ọmụnwa traditional Nwokedi. Jepa ka ipere mpe. My people, shey una don lis ten to international babalawo. No be small something o, based in Germany. E say make evangelist Ebukobi may he get ready. May he ready in lawyer, say he's coming. Say this one so, no be small matter. Say the battle line have drawn. Say he don ready wella. Say J pipe na nothing for him present. Say bet evangelist Ebukobi say he don get ready. Say he don ready to fight them. My people, they say wahala no dey finish o, wahala be like bicycle. Una know say this babalawo time when e take trend when people take know am na the time of Udumeje. When e say make Udumeje may e stand up, make Udumeje may e come out o. No be that one when e dey jump up and down, make dem come raise the dead body. If Udumeje talk say e get power, e na im Daboski Bahose say he's ready, make Udumeje may e carry people wey don kpai, make dem raise them. My people, na that time na I take know this babalawo. Now e don leave Udumeje. This time around na evangelist Ebukobi na e come face again o, and J pipe. The one wey shock me be say e say e don ready o, say e dey international. Make dem get ready, make dem ready the lawyer say from international for Germany, say e go fight them. My people, they say wahala no dey finish o. Na here na work for live una. Abeg, my home, my life first. Make una no vex say I dey laugh honestly. Okay, see you guys.